Ndị be anyị si na ofeke na-ala na be dibịa ada anwụrụ n'oge. Ofeke na-agbaga na nke dibịa, ofeke na-akpa na nke dibịa, ofeke na-eje na nke dibịa anaghị anwụ n'oge. Kedu ihe ilu a pụtara? The uninitiated that frequents the house of the dibia for things like divination does not die a careless death. Our ancestors often encouraged us to constantly participate in divination. Go to the dibia, je jụọ ese na be Chukwu. They encouraged us to leave your location, go to the next location. If there are no good dibias around you, go and meet somebody that is going to ascertain and draw informations that are going to benefit